Di m kpolu ihe onu m kponye enyi ya nwaanyị. Ee, Chibo, ofu nwaanyị asị m na ya nụrụ di o, na di ya na-alụ na force, ịghọtago? So ya na ya na-abọ bili, na ya na-eme business and na ya na-eme ọfụma, na ya bụ nwaanyị love jewelry so much. So ya bịazie, anya na-ego, ịghọtago? Mana mgbe di ebidoro ịmaghalị na-ịmago na onye na-alụ n'ebe ya kwuru kịta na ya nwere ihe a nwere ike ime, ya wele aka nri ya ọnyacha, wele aka ekpe ya ọnya, ọ na-amaghalị, ya agba ya nkịtị, because ya kwụsị ka o tibie ife and na ya chọrọ ka o bido ya bụzialụ that na ayọbali ya ka ọ kwụsị. Fana abọ bikwelu o, ya agbazi anya nkịtị na ihe a mee bụ na ya kwesịrị ikwu ihe a, mana ya chọrọ ịdụ honest na ya nwekwulu somebody na-eme ekikwu nyanwa happy, ịghọtago? Fana abọ bili, udo wee dozie okolusi ụzọ nke nyanwa ekolusi okozielu jawelu nyanwa ịmagolo ebe m na-eje. Ọ bara ụlọ na m kpọchara okwu afa, so ọ kwado ya. Mana fana abụọ mgbe ụfọdụ na faka na-ejekwe ihe together asị di na nwunye, ịghọtagonu? Ehe, maka na ife a ji gbazi anya nkịtị maka ihe ya gwara anyị kịta. So ọ na-agakwa, ya wee bido na-enotice na ya gote ife onu ụfọdụ, mgbe ụfọdụ o furu. Ya gote akpụkpọ ụfọdụ, mgbe ụfọdụ o furu, maka na ya bụ mmadụ fashion, ịghọtago? Ya na-edress very well mgbe ọbụla, na ya nweche so many ife onu and akpụkpọ akwa, ịghọtago? And ya na-ego brand names. Ọ bụrụ nnọọ ife onu, akpụkpọ ụmụaka ka ọ ga-abịa igo idugo shon igo si this thing bido na-efu o. Ya jụkwa die, ọsị anya gbalụ na ife ọ na-egokosi nke nwa nke nwa, ọ na-enye ofu excuse enwere isi na ọdụ. Nwee bọsị ya ga-ajụ, ọsị ya ee, ma ọma ma onwe ndị bịara ebe a, ịmagolu nka nka excuse enwere. Ọsị m ike kwụrụ ọtọ gwa ya mara ife a ga-eme. And nọọsụ ọsọ ya na di ebu ife bi n'ụlọ maka ụmụ ha nọcha boarding school akwa, ịghọtago? Ya nọ die ka a na-suspect until one day na o nwelu get together akpọrọ fanabọ fanabọ wee kwado wee jee. Ya wee luo ebe afọ wee fụ nwa agbọghọbịa ya ife onu ya, wee jebe wee luo wee jụba the girl, wee sị ya, ife onu gị anụnwa ka ebe isi wee nweta ya? Ọ sị ya na-enyi nwoke nyere enye. Ọ sị ya maka na ya maala ife onu a na ọ dị very expensive. Ọ sị ya wow, na ya ma adị. Ọ sị ya mba, na ọ galala ezigbo ọnụ. Ọ sị m nne, na ya just na-agwa the girl, ịgbagolo ịdụ interested ife ife onu malụ mma, ị like, ị nwere ike jụba onye afọ ebe ogolie ka ije gote. Ịgbago na-agwa ya, sị awa o wee nwesị ụdị ego, ịgbago, maka na ya maalụ ife ya golu. Ya sị anya chegodo uke akilie ya, wee kilie, ọ bụla exactly ife onu ya afọ, mana ọ mara ife a na-ajụrụ ya. O wee sị ya na ọkwa na enyi ya nwoke nyere ya bụ ife onu. Ya wee sị ya ee, na dịga ya like kakwa gị maka duto na ya na-eme business, na ya deso di eje ife too much na once in a while. Ya wee sị enyi gị nwoke afọ na ebe a nna adịga ya like ka gị mara ego one a na-ele ife onu, anọdụ very expensive. Ọ sị ya ee, na ọ nọkwa n'ebe a. The girl wee lụọla ya onye ego nyere enye aka. Ọ na-ama onye ọ lụrụ aka na ọ die ka ọ lụrụ aka. Ọ sị m nne, ee, ike kwụlụ ọtọ gwụ ya na ya maalụ this girl and na ya na suspect bụ since kama na ịmagolu mmadụ na-eme business and na ya nwechakwu group of ụmụ nwaanyị ya nọ na ya na-enwere time. Ọ sị m ike na ya mara ife a ga-eme, na ya mara ma ọnya jụọ die ihe a ka ọnya just nọ jekwulu the girl, wele ike jekwulu the girl, sị anya chinye dị ife onu, because na ya ji receipt, jide nọmba na ịmalụ na igo ụdị ife onu afọ na ọ na-enwe serial number ọkwa, ịghọtago? Na ya welu polisi jee ebe afọ si the girl nya nye enye with receipt na serial number, na the girl ga-achinye enye o with all pleasure. Ma ọ bụrụ na ya gwara di, ọ bụzala ife ifele dọlụ die ka onye jụọ die. Mana unu ma ihe dị n'iju die na die nọ na o nwere ike o tibie ihe, ma o mee ofu ihe o, ma o mee nke nwa na ya mara ife a ga-eme o. Mana ya chọlili that ife onu set back. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m, kedu otu o si dị gị ka nwaanyị ọ ga-eme wee nwetakwa ife onu back? Kedu ife ilo? Kedu ihe ọ dụgụ ka this woman mee na ọnya jụọ die with evidence na enyi nwaanyị agwa gị na ọ die kponyere enye, ka onye just jee welu polisi jee mee the girl arrest ka o kponye di phone? Hey! Amarọ m ma ọ marriage ka ọ manage. Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka o iji ma ife ọ ga-eme, ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.